All right, and I Gomaz and Kita no I get kick his ear into the phone line because time adoro inanya na ifu no time na emezi parapo oge adorozi ichekikwa oge tata eji maka ndị pastors ndị ụkọchukwu ndị na ịmago ndị ndu enwere n'ụlọ ụka ndị ebu n'ọha nwa bụ ndị bụ na chọọchị na-eme gịnị na aka every Wednesday, every Sunday, every Saturday, mgbe ọsọ ọbụla ji aka kwa ụka ha nwa bụ ndị ndu ha nwa bụ ndị pastọs ndị kwesịrị ị na-afụ na elekọbalụ ndị congregation ịmago ndị mmadụ anya spiritually. So tata anụ anyị ga-ekwu dịka otu o so gbasatala Anambra steeti and Soludo na ndị pastọs dị otu a ndị nke bụ na akpọchi na nga maka na enwere ihe ịrụba ama ha mepụtanwu igosi na fa bụ ịmagolo ha dị authentic na ha dị kakaraka na fa ma ife a na-arụ na ọbụrụ magomago ka ha ji aka ụka na ọbụrụ mwọgbu ka eji aka ka ha ji aka ụka na ọbụrụ mmadụ ka ha na ọbụrụ mwọgbu ka a na-awọgbu ndị mmadụ ịghọtago. So ị na-anya efu na oso na one of the things gọvanọ implement na Anambra steeti na ịbụrụkwa na alụ pastọ ịbịa gosi anyị ife ị na-eme isi na ịbụ pastọ na-eme miracle ọpịa m ga-akpọtalụ gị onye gbajiri ụkwụ ọ kpọtalụ gị onye isi ya once imekwanere isi ya dị ya mma pịam ịpasigo enye gị laịsensị jezie eje mewe ihe ọbụla so ọ ga-asị pastọ. Mana ọ bụrụ nke ọ ga-awụ mpụtazie kịta unu ewelu ajekwụcha ndị mmadụ ụgwọ ha bịa na steji na na-awọla ndị mmadụ. Onye nke bụ case study bụ onye nke abụrọ dị amam na onye ahụ performing amarọ m nọ performing ka o ji amarọ m nọ miracle ịmago ndị nke a na-ebi aka n'isi ajụ ebuwe gị ma ndị nke ọ ga-awa apụtazie kịta anụ asị gị na ụkwụ gbaji gị ehire ọ gị. Mana onye nke a bụ na ọ na-convert people's wives ịbịakwa na alụ nwa anwa chọọchị ahụ o wee sị gị na ị ga-abịa fia ijekwa na elu fia the next day ị na-evu akpa gị esi na nke your husband ana that day ishi na be di gị ana. That's how bad it is. And that's na ịbata na be nwoke a ị ga-afụ omilikiti ụmụ nwaanyị one na one juru ebe ahụ ya bụ ha kalị ha dọka aja dị n'anị. So wee na-ajụ na-asị o ejizi uche aka ụka nke ikpeazụ ụka bụzikwa ebe mgbaba ebe ọ ga-awụ gbajuo dọlụ ịgbaba ebe ahụ ebe ọ ya abụ nwe ka o si wee dị ịgbaba ebe ahụ. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka eke ime adị m mma nnọọ eke si nụ nnọọ na-alụsọ ọtụtụ na-eme mpụ ọtụtụ na-eme ihe ihe Soludo mere ị na-ewe ọ dị mma ma anyị ga-esi bido ọ dị mma biko ụzọ ndị pastọs ahụ nwere anyị kpọrọ ndị pastọs pọtịtọs ọ bụ ndị nna anyị asị ndị pastọs na onwere si ekwurịsị mali ndị bụ ndị na-eji ozi kodito because I feel is it on now making money church now keep what is up before God and I most of the churches they with now making money church campus it's okay people there all that but on our church thinking now from the GLA more way or something anyway iwe wike wee ya bụ eze Chineke many things a na-akpọ ejegoro usoro udo godus o mere ndị dibịa isi na ịpụrụ dibịa eziokwu ga-ego dibịa gbapụta onwe ebe adịchapịa ebe atọ ya n'olu omume na ya akpọta ndị ya ya itiri dị eziokwu ịbụ nwa ebere ụdị nsọ
or they tell you they are going to the way. But I have one and I'll put it over head. Oh, yeah, they put the gun up with people. I have 40. Put like a potter. Because most of them are arrange. They make arrange a potter. I say, oh, yeah, I'm missing. No. Oh, I'm watching it. Like now, when I apụta n'ụlọ nsọ mgbe ị nwere okwukwe onwere kwa ga gị igwe aka onwero esi nwere okwukwe ahụ ga ya gị ga-ana but most of them na-eme arrange so ihe dị na ya bụ na ha ga-eta afọ njọ ha gbabanye eziokwu because chọọchị bụ ebe mgbaba a na-agbaba enwe ezumike dị na chọọchị chọọchị na-eje na nke ihe bụ gị na chọọchị ị na-eje ama na ị na-echekwa achọkwa ka na nkike ị nwere nwere wee tiekwe na nke ha nwee na-eli time gwa m ndị pasọ moto pasọ na-agba private jet mụ na gị na nwere highest private jet a na-agba ya most of them na-agba ya most of them na-agba highest cars ịmara executive cars ka a na-agba ọzọ mụ na gị agbara ya ka anyị bụ folowa ka a na-agba ya ga-etinyere eme ihe karịa na-etinye elu anyị ọpụtara ya nọ anyị akwụ elu atịchi na azọ solu mechie ihe because onye ọbụla na-ekwe ya kpọọ ihe na prizin ọ pụta ọmamoge echigere ọmamoge emepe ihe Chineke gwara ya because ndị ebuga ya n'obodo a ndị ebuga ya wepụ ndị most of pastors ebuga ya n'obodo a obodo ọhịa ka ndị like ụmụ m na because nwa akwụkwọ mmụrụ anya so ya esi m ọkwa na nga na-eme ihe ọma ahụ Chineke nọ ya onwere mkpe ihe ọzọ adọspendị bido pastọ ị na-eme nke a ị na-eme mirakụl ị na-eme ihe ọbụla ha dị peliki esi m ọkwa dị ritin a ga-eme ya bụ ọdịnala ihe ọ bụ mmekwa ịma na oge igbochi nwa aka n'oge so atịtị na-azụ biko kọrọ m ụda ada ndị ọzọ bata biko ndị ekele ndị bụ daalụ sọ ma ndị na-ekele ekele daalụ biko ozi anyị esede kwedị ozi afụrọkwa mba afụrọ m nọmba don't worry eziokwu daalụ sọ daalụ all right 07060485853 ma kpọọ na 09155708347 hello mgbede ọma ka ime afọ imela ọfụma daalụ nnọọ Ifeanyị daalụ
onwere ofu onye atọl. Daalụ sọ. Daalụ. Okay, so ifugo na ndị kpọrọ anyị na-ewenyili Soludo aka elu na ọ na-anwa. Ụmụ ụfọdụ ga-asị gị na ọ fụrọzi ihe ọzọ ọ ga-eme na ọ fụrọ ihe ọzọ ọ ga-eme na-abụrọ ọ chụrụ ndị pastọ n'ọrụ onwefa, ọ chụrụ ndị dibịa n'ọrụ onwefa, ọ chụrụ ụmụ ndị moto n'ọrụ onwefa na-achụgharị ha. O nwere ndị bụ na ihe ị na-ekwu kịta ihe anyị ji maka ya fa laikiri ya chaa chaa atọ. Hello. Mgbede ọma, ka eke ime. Good evening. Ka afọ gị na ebe isi akpọ m? No. Anwụ agwụ. No, anwụ agwụ. No. Oh. Amago mmadụ ọtụtụ ndị nwere ozi ọma. Ihe mbụ ọ jụrụ mbụ ụlọ ụka anyị ọ na-emekọdịrị akụ. Ụlọ ụka anyị ọ na-echekwara ndị mmadụ aka. Ụlọ ụka anyị ọgbapụ ya ebighara ebi echekwa akwa n'ụka anyị. Nke a nwanne m nwoke nwanne m nwanyị. Na atụrụ m ebe anyị gbasara gị gbasara ụlọ ụka. Achọrọ m ịgbasara ozi ọma gbasara chọọchị na ọhụrụ ụlọ ụka na-anapụta mmadụ.
ọtụtụ ihe anyị pụrụ kịta abịa na-akwenye ndị mmadụ ihe a eke na a na-akpọ mmadụ pastọ egbenyere n'onye ahụ man of God. Pastọ is just a name. mana ihe ndị mmadụ amara spirit onye ahụ ji na-arụ ọrụ ọtụtụ ndị gara na dibia ụzọ na-agakwa pastọ ị ga-akpọzi onye ahụ pastọ ọ na-arụ ọrụ ọ bụrụ ka ọ na-arụrụ ọrụ enwere ndị gara isi ozi ọma isi one boy n'ụbọchị isi ozi ọma one man pụtara jụọ m who are you ngwa ya akwa ihe mbụ ọ jụrụ which church am I coming from? Yeah, my church is the word of God. But it is not true. The church is just I think every one of pastor is the wrong thing that church for one man. That means that God and never Jesus mgbe ọ bịara o ji wee baa n'ụlọ nsọ kata so many things a na-eme ha tọnụgo ụlọ nsọ Chineke prepare business ka ọ na-eme akwụkwọ nsọ kwukwere ya si n'oge ikpeazụ na ọtụtụ ihe dị iche iche ga-eme ọ ya bịa bụ ihe na-eme achọghị eziokwu ha achọghị true gospel ha ga-eji hapụ mmehie mmadụ one bụ man of God a na-eme science of wonder ahụ ndị akpọlite mmadụ n'ụlọ ụka ya ya nna nne hapụ njọ anyị na-eme n'ọdịrọ mma. They have turned the gospel of Jesus to gospel of prosperity. That is where the problem is coming from. The gospel of Jesus is not the gospel of prosperity. Oh, it's open us, we shall prosper as our soul prospers in him. But he said, the kingdom of God and its righteousness, every other things shall be added on to us. But they left the main thing and begin to pursue the shadow. If the men don't want to hear the truth, then they will begin to hear what they want to hear. That is the problem. So most of the pastors that started well, let's say in a church now, church is no more growing. Because on them most of them. And when they started well, many for years no at their power. So that can happen. But once you do so, the Spirit of God is no more there with you. Because the Spirit of God cannot walk with you without any. So even one night okay, so no don't it's a very nice thing. Na mechanic ekwe ka mmanụ ya ara. Mana m na-ekwu okwu a dịka o si dị m ọ na-ewute m ndị mmadụ na-emezi adị kwujọzi ụlọ nsọ Chineke ndị ụkọchukwu Chineke ọ bụrụ maka ihe ndị mmadụ na-eme. Okay, and of course, end your call with a point, and I what I be say abia. You want onwe bụ onye ozi akwụkwọ nsọ Chineke ya bụ evangelist ka ọ bụ, and imagon and in na otu osu ekwu ifu that na ha na-encounter a lot of people no often want to push the pastors to even perform fake miracles because enega anya omilikiti ihe ka mmadụ more than half to a miracle performing church, which almost all pastors enwere the ekike. So somehow they need to fake it to make it, because ọ bụrụ na ị bịara ọbịa make way miracles mmadụ ama mbịa church gị. But that pressure o kwesịrị ilute
ndị si na ha dị spiritually in yoke with Christ. Because ọ bụrụ na ị dị spiritually in yoke with Christ, o nwere ụdị pressure ga-eme gị isi n'okwukwe pụọ, isi na ife bụ the original thing pụọ banye ihe ọzọ. Ọgụ a bụ ihe kwesịrị ịkwụsị ike n'ihe i believe in, because ọgụ a bụ onye na-achị ụmụ atụrụ. Imam expect ka the sheep sowe the shepherd ebe the shepherd amarọdị where to go to. But it takes a lot, like I keep saying this, ihe niile bụ discipline. Yes, ị ga-enwe discipline, nwee the spirituality, then iwe nwezi ihe eji achịkọta fa na abụọ ọnụ. Because ọ bụrụ na ị nwere ihe ndị a na-abụ, ị ga-adapụ n'okwukwe. Ị ga-adapụ n'okwukwe. Ọ dị as simple as that. But aghọtara m ife melu onye na-eso ụzọ Kraịst, onye na-eso ụzọ Chukwu ga-esi wee pụọ kwewezie ihe ụwa ka ụwa chịbazie gị, ịhafụ ụwa n'ụwa achịba gị. Haba mana anya bụ na mgbe izu okwe ga-eshibiro dị ike sef. Because ọ bụrụ maka trials and tribulations, ọ ga-abịa. Ekwuru ekwu na ọ ga-abịa, so ị kwesịrị ịdị ready for the rainy days. Chi onwe gị, pịa onwe gị ka akwa, ma agwacha ndị nne anyị asị gị pịa onwe gị ka akwa. Dị njikere, yiri dị amọ niile, maka na ụdị ndị a ga-achọ ipush gị ime ihe ikwesị ime, but ikwesị ịdị ready. The answer now bụ mmadụ ole nwe the patience ịhapụ ihe ndị a bụ o mee dịka otu o kwesịrị isi wee mee. Nna na-cheta azụ aja n'ebe ọbụla ka anyị zụchara obere afịa. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinazụ na-asị gị daalụ, jisi ike.
All right, and I check out my Zuna Volt 104.3 FM. I got Nachi and Nazuna online. I can go to the bus and be pastors. Name a miracle, the fake miracle. For the email, of course. When then I found much of name. And Governor Soludo decided and all that will be due to no na if he name it is you could be able to the miracle. No, get Jackie a source one day man. We perform one, you get you perform one miracle. Mago na aka azụ dị na ya karịa. But up to today, onwere onye pụta nụ, onwebe onye save mmadụ, onwebe onye heal mmadụ. Then we will who pastor to get them arrest, even go say they show and I never got to number in on I perform, what I perform. A general church after a general be. Hey, however, a big book and why we need we didn't know ever now so more people. Eh? Okay, self no more was doing no man and they are needing much area. He cannot account for any of those children. Take us to India church or convert goes, we have to dig in our beer. Mara ka esi eme mara ụdị isi ọ na-asọ mara ụdị ọgwụ ya amara m na ịma na o nwere nke a na-asị na a na-eji hypnotize mmadụ eme gị ya like this o nwezi ya a na-akọ that's your love of your life rapụ ya ozugbo ozugbo na-agabe pastọ ọ dịrọkwa funny mana nna ọ dịrọ funny ndị jelu dị arrest na ọ dịrọ funny maka ka ihe bụ na ịbata n'ime ụlọ ụmụ nwaanyị na-erugharị ha nche nwechekwa rum nke ha imeche ha adịrọkwa uncomfortable ha nche nwechakwa rum nke ha so nwaanyị onye ọbụla nọrọ ya na ụmụ ya ebiri n'ofu rum onye nọrọ onye ọbụla ebiri n'ofu rum na-edozi na-aza na-efiche na-esi na-eje afịa ee na ụdị ebe a na-adịkwa m mma ojije mma like ije ka mmalịkere ka ha ka esi amanage 75 women 75 women n'ime 75 so 11 ka ọ ya awụ ọfụ like this o chetefa and 11 ahụ ọ na-echeta ka ọ na-echeta ụmụ ha mana the rest of the numbers nwekwara ụmụ nke fa that he cannot ọma account for any of them. Ajụjụ m taa wee bụrụ biko na ụlọ ụka bụzikwa ebe mgbaba ebe ọ ga-awa ọgbajuo dọrọ gbaba bịawa Chineke amara ka anyị ejizi ụjọ eje ụlọ ụka n'ụbọchị nke taa kpọọ m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 also anọ m na YouTube na Volt Odenigbo na ọ na Facebook na Volt 104.3 FM anyị nọkwa na Radio Garden Volt 104.3 FM ije ebe ahụ ị nwere ike isonyere anyị drọpụ mesejis gị wee gaa anyị ntị kpọọ na fon. Hello. Hello. Auntie Zinazo. Get ime. Mo ya na kitepe m nke ugboro abụọ. Biko anyị kesin na egwu. Nani you kesin. Our brother Odumeje. Biko ndị jere kpọpụta onwe because ma na ọrụ fụzi pastor baza na comedy, obodo comedy pastor. Anyị amụrụ m osokwo na ndị Soludo, mana anya na Soludo dị bụ na mbụ agba n'ụwa. So ọ dị bụ na mbụ. Odumeje bụkwa comedy pastor. Biko anwụ ihe kwuru dị n'anya ọ dị ka anyị na-ekwubu bifo ndị pastọs ọ ka ịfụ ya ịfụ n'ụdị ihe na-eme eji na be pastọ bụ na ọ na-azụzụ ụmụ nwaanyị oje konfiz oge ọpara gị ideze n'ụlọ ọ na-atagbo ụmụ nwaanyị niile a na-amali ama pastọ nke adọkwa mmụọ ịpụta apụta na prizin bụ eziokwu bụ ya demand ekposi ọdazize si jisie ya ike ọzọ ike ya adago ike adago ike ekwesị adago ike Chineke eguzorogo so otu aka ego ekwesị ka a ga na-efiksi ha ncha niile because ọ ha bie na-eme ihe na-eme n'obodo a akịta n'azọ ndị pastors most of our great pastors anyị nwere n'obodo a kwesịrị na-ekwu okwu ede ekwu okwu obodo nwere ego nye amechi ọnụ kedu the reason why you put on the pastors kedu the reason why you put the man of God eche m na the man of God bụ to speak to the people, to the poor ones, to the nations. And I respect you as the pastors. But the high day messy when they messy business. Because you make other states, the 36 states, the 7 states I know because almost 36, not 7 states I know.
teaching actually and teaching us net, what they call it. Oh, the network, their network. All these our pastors I went to Nigeria. How many millions networks these people were? Our pastors, but they cannot come. After a few of them being a group, but then because of any ego, make sure not to know about so I know gonna have and then people can name with the very watch your concrete, young which I would tell you, put a pastor. I'm an English here at the man. But it's in the rightful way, but because engage go to deceive who I know. I was more hard game here. What I go. So I have gentle equal again. All the old antigens. Daalụ. Ọkwanụ nke a na-ewute m nke iji nnọọ magomago na nwoke mmadụ manyalịchakwanụ mbọsị anyị kwuru maka nwaanyị chọrọ ikpu efi kpụ efi kpụgalụ pastọ di ya wee na-ajụ ị na-akpụgalụ pastọ efi onye ka ịkpụtanugoro mụnwa na onwe m bụ di gị onye ka ịkpụta ọha ncha bụ ihe onye nke a bụ efi ka ọ chị ịkpụga o onye nke a na-ana ndị mmadụ nwunye fa kedu ihe dị iche ọ nwayọọ nwayọọ ọtọ fọrọ ịkpụta efi kpụtakwuo onwe gị one day ọ dịkwa egwu so onye bụ ihe na-agbagoju m because I nwere a lot of people ịkpọ afa na asị gị na adị m agazikwa ụka o adị m agazi ụka salvation is personal I'm telling you a lot of people and the man blame home because we don't go one day fire la aras no amaghị ego onye ha tụnyere chọọchị nke so therefore obifa dị kansụl ihe ọ na-gbasara chọọchị ebe ị ga-apụta bụrụ onye eziokwu isi na ebu mba hello alright you see kekpọghachi m na 07060485853 ma kpọọ na 0915-570-8347 hello keke ime ọ dịkwa mma nne m mgbede ọma ndewo ọ DJ Olimbo nne m ke ka Nsụka mee taa anyị dịkwa ezigbo oke na mmiri ozo na obere oyi ji ada otinye na nke mgbede a kesara ebe ị nọ na Nsụka akpọ m kịta na anọ m Ukehe anọ m Ukehe gọngọm Ukehe Nsụka nọ gaa n'iru ndewo anyị kesịrị nwanne m anụ nwekwa m ọnụ ya anwụ hello DJ Olimbo yeah alright disi ike kekpọghachi maazị enwe m obere oge tupu nga jezụchara obere afịa hello keke ime adị m mma Chinazụ mgbede ọma daalụ mgbede ọma egaziela ego daalụ sọ John esi m agbakpa akpọ John nnọọ daalụ ịmara okwu ga-agbara ọkpụrụkpụ tata onye na-ebe na be oke na-ebe na be ogene efuru ihe a na-ekwu maka pastọs isi ọ dị na pastọs ọ dị na n'oke ọdụ ndị dibịa awụwụ ndị ezigbo ya adịrọzi ọ bụrụ na ezigbo pastọ dị na Naijiria kịta ha eruokwa 10 ma apịchawa ya ọfụma ndị Chineke kpọrọ oku ka nọ n'oku ahụ akpọ ha eruro 10 nwere ike kwuo ya na ụfọdụ na-akpọ m iyi mara onwe ha ka ha na-akpọ ihe ama ihe ha na-eme ka ọ dị ndị dibịa awụwụ ka aghọgbuo ndị mmadụ maka ifugo na onye o ji n'olu mgbe ọbụla eji esi gị n'ọkwa ebe a ka ọ ya abalị gị kwete na Chineke ga-agọzi gị si emen na ọ dịkwa etu a onye na-akata sata nke asị na a na-afụzikwa ụzọ nso on God punish all of them. I'm sorry to use the language, but that's what it's going to be. Omume ndị mmadụ kịta ajọ ka eziokwu ka m na-agwakwa gị ọwụ na anyị mebeghị ihe ọ dị ka onye si rapụ onye ori emebeghị ihe nwere ike na-aga n'ụzọ amacha fon gị ụzọ a ga na-akụ onye ezi fon mmadụ ihe mara ihe onye nke ọzọ mee gị gbaa masaid si rapịa ka asịgoro ka enye ya wud ka o wee correct yes na isi ike nwaanyị ahụ daalụ sọ nwoke ọma daalụ okay anyị ga-ejechala obere afọ ịghọtago mana ọka o wee dị mma ka m pikikwa ofu kọla
Hello. Aka mane big ukyo. Oh, na ndika rekpo fun kwato me erika. Ade chinazo. Mgbede ọma ka eke ime. Ogo anonya arike ioma bankalat walu goji. Ise. Daalụ. Kichiri zelu. Ise. Na ade chinazo ezi mo nke ji ofu nwa nojo otomalo. No, ezi. Ababa. No. Ababa ka nsi akpọ amoji precisely. Mmiri a na-ezo side una. Mba mmiri adịghị ebe na-edi kam. Okay. Ọkụ dị ihe niile dị. So mmiri adịghị. I'm very impressed na nụ na ndị Abakpa na-enwere ọkụ kịta because o nwere once upon a time. Side anyị na-abụta amoji n'ike anyị na-enwe ọkụ steeti because anyị adịghị ndị ahịa enwe ọkụ bụ ndị na-eji ụgwọ ọkụ. Chere ka m bịa. Anyị na-akwụ ụgwọ ọkụ. Chere ka m bịa. Aha ole ka ibigo na Abakpa? Question. Mba chere onwe eji maka ya na-adị. Aha ole ka ibigo na Abakpa? Ebigo 20 years. Mba, ọ bụrụ na 20 years side gị turu na-enwe ọkụ. Side ebe m bi na Abakpa adịghị enwe ọkụ and also just few years ago. O different side ebe bi na Abakpa na. Abakpa bụ ibu. Gaa n'ihu. Na adịchi azọ. Ihe a na-ekwu maka ndị pastọ ọ bụ ụmụ nwaanyị anyị so aka ọsịa. Eme njiri okwu otu ahụ. Ke ka nwaanyị anụta nwaanyị anụta nwoke dị mkpa nwoke na-azụ nri nụta. Ịpụta ị na-akpọ ọga gị mpa Chibụzọ mpa Emeka mpa Ifechukwu mana ijekwuru pastọ ịkpọ ya dadi my brother jikwa m ịkpọ pastọ dadi na-akpọkwa Reverend Father dadi onye nwere my lord so ịmụ na ụfọdụ peti name a na-akpọ ha obi a na-abụrụ ha Polina eletipụta na soshal midia years ago na-apịaka ike nke bụ nwaanyị pụta ọ na-akpọ pastọ ya na di mana ịpụta na your home ị na-akpọ ọga gị mpa Emeka ịpụta isi nri ifisise nnọọ the most biggest meat or fish tinye na nri ga-ebuge pastọ chọọ ezigbote efere dị oke efere nkwụwa dị oke mana ịpụta ya bụrụ rọba pleti iji asa abụọ ọga gị cheke ya na ụmụ nwaanyị anyị na-eta so aka ọsịa organizing atakpụ nsogbu udo na-ekpochirizi ndị pastọ na ife ilo na igbo ri pastọ ya ga-ejebe ụlọ ọgwụ o nwere ndị agha arụ ndị gbaji aka na ụkwụ na ndị kpụ isi ime mirakụl dị ọchị onye ọbụla mee ha na mirakụl ịnabala onwe gị ịdakọ mekwa mgbe ndị dibịa mgbe o jidere ndị otu ndị dibịa na-ara ịkpa afa ọsị ife ilo na igbo ezigbo dibịa imisi ya na ọmanjụ ese gị so ọ bụrụ ya ahụ ndị nwunye anyị na-anụta so aka ọsịa ibiri na-akpọ pastọ dadi my lord onye nwere ụmụ ya obi ha na-abụ Polina a na-egede ụmụ nwaanyị ka kacha ejide n'ọrụ ụmụ nwaanyị eji ntị anụ ebe a na-eme ministri famikọlujere ụmụ nwoke bịa na chọọchị ụmụ nwoke ha wee ike ịdị 10 20 mana ụmụ nwaanyị bụ batalion so ọ bụrụ ya so ya usoro na-eme na mana ọkasa mmanụ nwe mbụ ya Anambra ọkpọ indigeno like ihe ọ na-eme ọ na-ejidecha ndị omekome ka ndị ọzọ na-amụrụ akọ ndị bụ maka ọnwụ some pastors na onwe ndị ji aka ha dịtụ agụụ kali onwe ndị ji aka ha kpọọ onwe ha ofiu ka Chukwu kpọọ okwu ụfọdụ si oke ọ bụ na Chukwu achọrọ ịkpa ka mkpozi onwe m agụụ dị ajepụta bacha bido chọọchị ya na ndị bibi ya na ụmụ ya na nwunye ebidogoro na ministri ife mara a na-aghọrịtazi ndị mmadụ ife ma chọọchị a na-ebu onye sata ile akanụ m nke ejide akwụ ụgwọ ọkwụ o nwere nsọ members ọkwụchi ụgwọ o memere abụ ha na-adasịsị n'ọmeri n'arenji imagine mmadụ nọ under anointing phone ya ring ya opikie call biko anọ m under anointing emecha ka ịkpa onye anointing ji na-aza call ya adịchi na-azọ na anụ ekele ndị otu anyị vidiyo limba anụgo m onu gị mana ọ dị ka netwọk gị adịchara mma anwụ anụgo m onu gị ekesin ọbụma gị nwa afọ gị sef ị ga-akpọgide sef kpọọ 20 times anụgo m onu gị mgbe ọ my man ka ọ bụ ọ na-akpọ a na-ala eke ya ọ na-akpọ different stations stations ọkpọ ka anyị si akpọ ebe a ka anyị akpọkwa na other stations awa kwe station ya na ha
onye kwesịrị bụ enye ndị ebe ọ na-adaba. Exactly. Nga na ihe adịghị azụ. O nwere ihe na-trend na maka Peter Obi gwa Tinubu ya step down. Ọ bụ ya na-trend na ọ bụrụ onye ya bụ onye izizi si anya step ndị osiri ya step down. Ya step down. Ndị mmadụ na-atakọ Peter Obi ndị ọdọcha ka adịghị na ndị mmanya ma ndị na-amaghị ndị ma ezigbo ihe si na ihe Peter Obi dị n'anya ya mana ndị na-amaghị ezigbo ihe si na ihe ọ na-ekwu adịrọ mma ndị na-achị onye ọbụla Naijiria na-agba ọbara Naijiria izizi ya dịchi n'azọ Naijiria na-agba ọbara nwere onye obi dị mma na Naijiria ụmụaka ekidnapụcha n'ọfịa ndị bandit na-ekpechiri isi n'ọzi negotiation a ga-akwụ ụgwọ ịma na-ejide ndị onye isi ha awa Naijiria jide ha Naijiria Army jidecha onye isi ndị Boko Haram so ọzi ndị dia colleague na ferozi jidezie ndị guys ụmụaka ndị Oyo steeti mana nwụrụ adịchi n'azọ iwe Naijiria na-ewe n'eziokwu daalụ sọ daalụ ike asị ihe abụkwa n'izizi a na-asị ọga anyị step down ọ bụrụ Peter Obi bụ the first person si anya step down dịsụ gị step down karị kama na ihe nke Peter Obi eju ewu bụ na ndị na-alaikere ya karị sachi drag nwoke mmadụ to eternity ihe abụrụ izizi a si anya step down since ife bido gawa somehow na Nigeria ka eji na-asị ya step down achọkwuru ihe impeach ya mana nwoke bụ judiciary bụrụ in fact nyanwa bụ onions bụrụ pepper bụrụ magi na Nigeria so before ishie nwoke n'ọkụ ị ga-ejegolugoro ingredients ndị ingredients ihe ego bụ ndị na-asa ahụ ya ọ dị very important na ịma nke ahụ about ndị Boko Haram ndị nke ejidere onye isi oke echi niile na-asị na a na-recruit ha into army ka send ha into the gịnị one n'afọdụ obodo a ike gwụ alright so m na-eje ka nna chieta azụ ejekwana ebe ọbụla daalụ
All right, Sana Chetego Mazuna Volt 104.3 FM. Again, he why not ODENIGBO on the last wrap of the show. They were the mean and I met a barapo what na studio. Time I you name my like this. You want to na the studio na some went to China as long as they are no now. One oh maybe. But him and ever we been like on our for like as I mirror it. Mana ịmago na-adịkwa mma napụta ya ebinikwa n'oche a jee ṅụọ mmiri ghọtago mana nsogbu adị anyị ga-anachi azụ na phone line then m ga-echeki Facebook na YouTube anyị ka mma anyị na-enwere messages ebe ahụ. Hello. Good evening. Ke ka ime? Adị m oyi nnọọ. Nne m ewe n'iwe o iwe ga-adị n'ọkụ. Obi aṅụrị na-akpa m na ihe maka na mbara ka si gbagote Enugu ala dị. Ka esi adị ya na mbara si wee gbagote? Ụda akpụ ka si gbagote. Ụda akpụ, okay. So, Ọnịcha n'obodo ndị ma stọp ịyafụ na na-eme ekpere. Efu obere kanta akọtara ọ bụrụ ekpere ka a na-eme. Mgbe m dị ogidi one woman nwa direct n'ebe ọ na-eji ekpere. And the more do you see it, I think I'm still only aga. So I better me ba. Gawo tell ya ni me go here na. I dey me ordinary. I dey make na na e dey. So ya no kwa still kwa na eme. O wo do ya no di. I no go go ga mgbe nleki. So Sekele famara ndị adịime mana nwunye dị ma ndị na-asị na afọ ime na-esiri n'ike sensi n'ọfịs gawara ekpere ha ka m bịa dị ime. So nke a na nwekwa afọ ime na-esiri n'ike na afọ ime na-esiri n'ike ihe a ka emegidegoro mgbe m ga na dị ha ebe na ọdịbịa ka dị ya na-eme ya ka ọmụta na emepụtiri ya ọsị m n'ọkwa ndị ọdịnala ndị nara ụwa ya akpụkọ nwachukwu nwoke ka that's really mana at last ga-emesiziri ihe agharịpụ ha dịka anụnwa ha gbago ọsọ ma dibịa nwa na ekpere nwa ha nọzi so dịka anụnwa ha nọzi n'ọsọ so alaikiri m ihe agwa soludo na-eme ọ ga-eme ha kịta onye ọbụla mara nke ọ nọ na ya ọ dị mma and ha tigo ọtụtụ famili na nsogbu. Abusi. Dalu so oh. All right. Abusi, hey, a lot of families. Most of the family, in fact, most of Dina Munye na not together today. Most of them will be pastor. Most of them will be pastor. No, onye call or and how they are like they care. Maru no we na ejide akwachiche ha onu. Adi ekwufudi. Hello. Adade ola mma. Mgbede ọma ka ime. Tupu m. Na gịnị mere gị? Ọkwa netwọk tụpụrụ m ọ dị Olimbo. Oh, netwọk. So asị m onye blame kwa na ya bụ pastọ. Ọkwa dị n'akwụkwọ Solomon. O nwere 700 wives and 350 concubines. Did Olimbo network gang? Ewo, ndị uke. Network adro side you. Hello. Uhuru Chioma, ka afa gị na ebe isi akpọ m? Tantalize na-esi presidential order abụọ. Tantalize no. Gaa n'iru. Ya na-ekwu na gbasa maka ndị pastọ izigwa gị eziokwu. Ọ ihe ndị mmadụ na-achọkwa ka ha na-afụ dịka nwa nwụkwụ. Ma anyị dịgwakwa gị nke bụ eziokwu ịfụ. Ụfọdụ n'ime ha bụ ndị ada agwọ ọgwụ ma ha nọ n'itu a jos na-ekpe ekpere. Ihe ahụ iji emenwuru onwe gị ka ị na-aga achịkwa n'aka ha. Onweghị onye ite na-eyeri so ya nwa isi ite n'ọkụ ga-eyeri gị. Ma some people amaghọzụ na ha tinye n'oge ha agakwuzie tiri ezinụ mgbe ha ga na past n'ọhịa abịa ga-eme ka ihe adị ire. Ụtọ ihe na-eme o
opposite naturally ma ihe domi ega serve ha nke a bụ eziokwu onye onwego the experience if onye ọsọ gị ga na-aga na so ugowa na-anọ 24 hours ịma mmanata ị na-aga on train mgbe ị bịara bie ebi ma ọ gị na ha nọ before so many things nidere mee na amalọ ghọta otu a ka ọ dị so ihe a na-eme ya bụ afta na ha ụfọdụ ga-anọkwa n'uke na-ekpere onwe mana ụmụrụ ihe a na-akachata ndụ n'ebe ụmụ nwaanyị o nwere anya ọbọdọ ọgwụ ya natural clear eyes ụmụ ka anya ha ga-afụta gold pụta ka ha chafụta ihe ọbụla ị gwara ha ga-ekwerego o nwere ebe onye dị ime iwu bụ na ọ ga-amụ nwa chukwuta ego nwa n'afọ mana ị ga-abịa nnọọ na onwe ihe a ga-agwa gị ihe gị signifie na ihe a ga-eme n'ọmụmụ imere ihe a mgbe ahụ ji atụaza gị na ifitebịa mee mgbe ị ga-amụta iwu na nwere ile n'ọhịa n'ihe anyị mee ka eji wee ma ọ wụcha ndụ ịja wụcha dat ị na-ekpe ekpere within yourself na ị ga-amụ nwa ahụ ghọta oge na-eme omezi ụfọdụ ndị mmadụ ada amụsị ga left and right some people some guys ga-afta nnọọ nọrọ nnọọ from morning to night na-ekpe ekpere chere nnọọ n'ikpegide ekpere from morning to night ị ga-abịara gị no ọ by mbọ by your skill ọrụ ịlụ ka ego ga-ejidarata gị na agba nwoke ka chu ga-anọgide n'eluigwe tụbata gị ego onye na-adịsiv some people na ụfọdụ asị na ha na-achọ gị anọ na ihe na iftaze ahụ ya na paraza n'ọnụkọ ọzọ ọnụ ọbaisi ihe ọzọ isi ire nọọsị ya ọkọ oge osi ihe n'ọhịa dị ezi ị ga-emechekwa dị ga asa gị ahụ dị gị were ncha na gị asa gị ahụ n'ime nke nwere onwe gị ihe a ọbụla ya nọ na pipo achọghị focus ị ga na-afụkwa ị ga na-agwa gị okwu natural ịma nkwute nọ nke ahụ a ga-agwa gị sị gị he ọ sị gị yes na onye a bụ the right person before he believe so ihe na-eme nsogbu atọ ka ọ dịgodo ebe a ọ na-ekele onye ọbụla daalụ nwoke ọma daalụ ihe onye chọka ọfụ in short ihe niile nchịkọ nzukọ ihe niile bụ ka ihe ịchọ ka efu ịghọtago and that's na onye techatalụ ya lacha otu ọbụla isi wee techata ya lachaa ya because if you know you've been knocking on that door abi especially ụmụ nwoke abụ na-apụta na-emegbu nwunye they keep jumping from one church chee na-ekpere ya echenji gị a lot of you ụmụ nwoke unu a na-achụbacha some of you ụmụ nwoke bụ unu abịa na-achụbasị ụmụ nwaanyị na ụmụ chọọchị a so echi na-ahapụ gị ebu n'aka n'isi hello ka ime Hello, good evening. evening Abụ m Reverend Humphrey Oko. Reverend Hello? isi n'afa gị bụ gịnị Abụ m Reverend Humphrey Oko. Humphrey Oko gaa n'iru inwe 1 minute. Okay. You know, ndị na-ezuzi afa Chineke ime ihe God will surely expose them. True. But other than the other way around, the word of God must surely speak. Ịma onwere ebubo a ga-ebuo ndị na-efe Chineke karịa ebubo obuo na mbụ na ha bụ ndị na-anwụ ọbara. Eji emecha bucha almost all the apostles of Jesus Christ. At the end, even St. Paul n'onwe ya bụ onye na-arata ikike n'ibu ụmụ Chineke. Mecha wee kwere wee nwụọ n'okwukwe anwa. Atọ n'onye upside down a row. Chigo ya pepris here. Understand? So, what I'm trying to say is that those that are using the name of the God in vain will surely be exposed. But the word of God will surely speak. Nobody can stop it. Hello? I know. So that is what I'm trying to assure. There are women of God. Like myself, my God is a God of miracles. You know, the Bible says, I have only for the carbon in our way. I have only for carbon apostles. I have only for the carbon and so on and so forth. And the word of God can never change. Because God, as He is today, this tomorrow, and sorry, He shall be forever. Thank you. Dalo so. Dalo. All right. And of course, our God is a miracle working God.
Open if feel no a pastor will do a better job. Open if he will. A lot of you may lose your husbands. Mana mkpalụ ya bụ akpalụ gị nwoke ọzọ ewelu gị hafụzie di gị ụfọdụ ụmụ nwaanyị sef ga-ejekweje hafụ ụmụ ha difa soro nwoke ọzọ wee na-akpagharị. Ụfọdụ ụmụ nwoke bụkwa ndị na-ejekwa ụdị ije nwere ụmụ nwoke bụ na ije dịfa n'ọkụ. Mana ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta wee si unu daalụ. Kịta okwu niile anyị fugo it's an eye opener. Ịchọ imepe anya imepe anya, ịchọ ịmata ife a sị na nwatakịrị na-enweghị nne na nna bụ ebe a na-adụ nke nwere nne ka ọ na-ana amụta ihe. Ofu mkpụrụ okwu a gwara onye mara ife ezugo. So ọ bụzikwa na ịchọ mara asụ sụọ n'ikwe, onye amaghị asụ sụọ n'anya, agbacha ọsọ agụọ mile, agbacha egwu ọ na-anụ ụzọ. Paramense prọfesọ onye egwu ka m ga-arapụrụ n'ụbọchị nkịta. Si unu ka ọ dị n'echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anụ Odenigbo. Ndewo. It's no longer a news that Professor Onyebu has hit us with something real and hard but true. From visual quarters of human concern, we hear fallacious things. But guess what? With his hit track, Paramense, the Lewi born Afro maestro, has set us on a path